You don't belittle people. You don't take people for granted. Onye ọ ga-take personal fellow human being for granted. Barrister, Onye barrister. nwekwere right. Barrister, excuse me, sir. Barrister. Yes. Ha. Yes. Gị na onye na-alụ? Enwere onye mụ na ya na-alụ, ọ mụ na federation na-alụ. Federation? Mụ na federation nwere, anyị nwere highly sympathetic accountancy to render to a public premises. What is the problem? What wasn't the problem? Ele ihe na-awụ the problem n'obodo a mmadụ nọ n'ime ya, enwe ihe nwere right mmadụ agaghị enye ya mgbe e kwesịrị inye ya. Hey. Must everybody be under constitutional emergency exit? Hey. What an impromptu conjugal Chere. Commodity. Go dị ka ihe bụ isiokwu gị na confuse brain m, ka ihe bụ isiokwu gị? I am just coming from the court of appeal. I want to appeal to them that I call off just today ka enye ihe na-akpọ financial evacuation. Chineke mee. One of my brother wo ele ahịa, Mr. Chimezie Calistus Nwosu, onye ụbụrụ ekwe nga. Imin ya. Ụbụrụ ekwe owurukwa ụmụaka ka o ji awụ mgbidi ma ọwụ nkume ma ọwụ ama ndịba. Ihe m sị gị sọ, ọwụ onye ụbụrụ ekwe, ọ dị icheku, precisely ọ dị icheku gọ gọ gọ. That means he is a bona fide candidate of ihe ha taa wụ birthday ya. And this boy m na-agwa gị ihe a, o mego ihe a na-akpọ daily contribution into every family. Ịbịa na Uburekwe, just go to St. Andrew's Parish, St. Andrew's Anglican Church, that big hall a na-arụ there. He is erecting that hall empty handedly Chai. with the option of no filing. Nwere onye ọ nara na ₦1? Imin ihe a. Naanị ya, nwatakịrị nọ na ntarụ imo, gịnị ka ọ na-emebedo? Onye ebikwa na Malawi, osi Malawi esi na ụlọ ọ nọ otu ka ọ na-efegharị ka ụzọ ya fepụ gaa Malawi ka akịrị ya felala, fepụ gaa USA, fega Australia, Japan, enwere ebe ụkwụ ya na-akpatụ. Ee. Ọ na-ebute ngwaahịa ya na-ere n'ime Malawi, werekwa ego ọ na-emeta ebe ahụ bịa n'ụlọ na-eme ihe na-akpọ investmental investinity. Ka ihe onye ọwụ your client ka ọjọọ just na-abatara ya mba ka ehu nsogbu. Ọwụ my client m, esi aka ọlụlụ m into bar m nọ n'ime ya. Esi aka ọlụ onye esi m lekwa ebe a dị ote m ga otu bar na ụmụaka ebe a na-ara nkwụ n'ụmụdịrị ekwe ebe a niile nọ within this accommodation, sị m venture into any bar, rawa nkwụ otu isiri chọọ. Ba ka ọ rụrụ na gị? Ọ bụdụ sọ ọrụ na m ọya nwatara aka, sị m kọwala m like m ga ihe ọla m nwetara ya, ya settle all my bill. Chamber kwanụ, echi m na chamber nga lawyers na-anọ. Chamber, chamber wụ for children of yesterday. Chamber wụ for ụmụ ndị ka bidobere lordship ọhụrụ. Chamber echem mba wụ ndị vigilante, ndị na-echekwa mba ya, ndị a na-eche obodo ọha wụ ndị na-anọ na chamber. Anyị nwawo ndị law enforcement, ndị na-enwe family bilateral. You mean? Once we venture into every family, we must make sure there is case. Family ọbụla na-enweghị case, anyị too case otu egbazighị ya n'isi. Chai. Why wouldn't they declare, ask ha declare them public holiday for this my brother, just for today, ka o mee celebration ya in a huga muga way? Oh. Ha sị m no, ha adeele m nwere signature nna mmadụ onye sign ya sign up. A na-emezi m ya dị ka barrister ka ma ọ wụdị ezigbo barrister, asị bụ adị m ekpepụtali mmadụ na nga. Chai. I am so so dishonored. Nkwanụ- Adị m so dishonored and distressed. Ọsọ ka m jee ṅụọ ọgwụ English ga-emebiele o mebiele m brain. What do you know? Oh, well, it the side m gụrụ. At all. Because if you read up to where I read, you should know right and left. I am not learned na. Taa wụ birthday Chimezie. Hey. O kwesịrị e celebrate ya in a special way. Kalisus awụdo onye ga na-eme birthday onye ọbụla agawa ahịa. I seize it. So they should meet me in court because I'm going to file the case. Hey. Ụbụrụ ekwe ga-anụ nkịtị m na. Oh. So happy birthday to him. In anyway, your mother nkọ, Ọ dị mma. tell him to look for case because I will handle his My case. mother will know her. Ngwanụ, bye bye. Eh, biko, ngwanụ. Take care. Bye bye, sir.